Di m sị na m ga-ego property ọbụla m chọrọ igo n'afịa, na ọ bụrụ na m emerie, ịma na m achọrọzi marriage mụ na ya na-abụ. Di m a m na-agwa unu maka ya, mụ na ya na-abụ na-ayị mgbe m nọ school. So ndị be anyị na-akwụ ụgwọ akwụkwọ na-eme ihe niile. Ịgbago na ụmụ nwaanyị sometimes na ha na-need ego na school more than nke ndị parents ha nyere ha. So ya jee gwa dis guy si ya biko ya nye ego ụgwọ akwụkwọ. Ọ sị ya mba na ihe a abụrụ ọlụ ya o, na ịkwụli ụgwọ akwụkwọ na ime ihe a ịkwụli ụgwọ na ebe ya bi n'ọlụ parents ya ka ọ bụ, na ihe dọọlụ ya bụ ịkpata ego, ọ ga-abụ ọbata ka ya nụtabi ya ọfụma. Ọ sị bụ nne na sị ego ọ na-enye ya bụ ọ chọọ dị ego moto nkewa ya gbakwa nkịtị. Mana ụmụ agbọghọbịa ibie na-anọgide si ya asị ịmagonu site ego n'aka nwoke. Mana for this guy mba o, nyewelu na ya lọvụlụ ya, anya na ya na-abụ na-akwụ ya wee gụsịa akwụkwọ, ọ bịa mee gị efa na-abụ bili. Ọ sị m nne ka gbagote Lagos ebe fabi na o wee bịa na-eje eme isi na-eme mbọ ya luo ebe afọ ụmụ nwaanyị eju na-akụ etu difasi anụfa ịghọta na. So no wee one day ya nọlụ nnọọ this topic wee binie, one woman wee na-asị that na ya mara ife ya ma edie na ọ na-abụnya kpata ego di asị anya nye nyanwa onye oje gote ife ahụ wee te n'ụlọ, na ya wele aka gote datin wee te n'ụlọ, di ya asị ọma n'ebe o si gote ihe a ya wechighe nya azụ na ọnyanwa bụ di bụ ụlọ na ihe ọbụla a ga-ego ga-adọ n'afịa. So this woman wee na-akọsalụ ndị ọzọ na-asị ha na ya adụgo tired ị na-ego ihe n'aha di ya chọziri ị na-ego ya n'afịa, na ọ bụ na ọ ga-eselu ya na di okwu ka o sekwe o, maka na ihe a na-agwa ya ihe a bụ na enyi ya nwaanyị na ya na di ya esego okwu gbasaa, na ife niile enyi ya nwaanyị golo n'afa die na ọ di enwefa ncha niile, na ya ma nzuzu ụdị nzuzu afọ maka na ya mara ife ga-eme echi. Onye nke ọzọ si ya nwa na nwoke ama try di ya anyway na di ya chọrọ ịma maka na di ya kalili okwu okote, na ego ọbụla ya kpatara n'aka ya na ya na-eji eme ihe ọbụla dị ya mma na ọ gbasaralụ di ya. Onye nke ọzọ si na ọkwa ihe a na-aya ịmago they were talking mana ya na-achọ ọlụ den. O mesikwa bọsị ọzọ ya bịakwa ya wee jụba that lady si ya nna na akụkọ akọlụ the last time ya bịara ebe a na ihe anwa ọ bụ eziokwu. The lady si ya na ihe ụmụ nwoke na-emezi kịta bụ ọ bụrụ na fa nụọ gị chọọ igo property maka na fa bido si kedu ife ị na-eweta na tebụl, iwetakwa ihe na tebụl ha si na ị ga-ego ihe anwa n'afa ha o. So igosizie ego n'afa ha anwa, ọ bụrụ na gị na ha so okwu na fa chọrọzi ịnụ gị, ihe anwa niile igolu will be under them. They will just chụpụ gị ịgbala aka na abụ afọ ịghọtago olesi ma ha kwụba gị child support. Ya na ya nwa bụ example na mgbe ya na di esela okwu na ihe niile ya golu under the husband na di ewesela fancha maka na afịa ka ya ji wee go ha afọ ịghọtago na enwero idea until ya na di ese okwu ya wee nata ịmagonu ya na-echekwa ihe a na-eche ihe a. So ya wee nweta ọlụ, nweta nnọọ ọlụ ịmagolu kala aka na-akpata ezigbo ego. So ya wee bido wee kpakọwa ego ya ji wee chọọ igo properties, ya wee kpakọgide kpakọsịa wee fa na ya ga-ego ịmagolu ebe steeti pụtara na-asị sigolo ana ego one ya wee gwa di wee sị ya na o were anapụta anụ ka faje gote dị ana ịghọta na ọ ga-abụ ego pụta ka ha lụ na ebe afọ instead of ị na-akwụ ụgwọ ụlọ. Di esi ya na ọ dịkwa mma na a good idea. So di wee jụọ anya wee sị anya na ndị ejenti ekwugo, ọ sị na na ndị ejenti ekwusigo. Ọ sị ya ma onye gokwenu ha afa ha ga-ede n'ala, ya sị ya na-afịa ka a nyere ha. Di esi ya na nke a ama mme, ya wee sị ya ka ị maka ihe ọ sị ya na onye anwa na-anụ ya, ya sị ya na ya ma. Ọ sị ya na ọ bụrụ na o were afa nyanwa bụ nwaanyị wee go properties which means na ọ na-akwado mgbe ọ ga-ahapụ ya, if not na that properties ọ ga-ego n'afa ya bụ die, na ọ bụrụ na ogo onye na ọkwa ụmụ ha ga-inherit ya afọ ịghọtago na. Ya wee sị ya na ọdụ mmanụ na ya nwagokwu onye n'afịa na ọkwa ụmụ ha ahụ ga-inherit ya as well, na ọ bụrụ na ị na-eche mgbe m ga-ahapụ gị wee na-asị m ego na ana n'afa m, which means na gị nwa na-eche mgbe ị ga-ahapụ m ka ị wezielu na ana m ka ị chọrọ use ya as a punishment or collateral. I don't understand. Ọ sị m fa na-abụ onye ọba di esi a na nke a ama mme
na the only thing ya ga-enye ya bụ Mr. and Mrs. then ọ bụrụ last name nyanwa apịghị ọtago di wee sị ọkwa maka ego nke ọ kpata abọsị ya wee sị ya yes na akwụkwọ nne na nna ya zụrụ ya ka ya gụsịalụ wee kpata ya bụ ego it's not like na ọ gị zụrụ ya n'akwụkwọ wee na-akọmandizi ya na ya ga-ego ihe n'afa gị wanyị na ihe ya ji nweta ọlụ bụ akwụkwọ nne na nna ya zụrụ ya na ya si di wee na village wee jekọbalụ ndị be fekọsịa ndị be ha wee kpọọ ya wee na-aba ya wee na welu wee kọbalụ mami ya kọsịalụ mami ya kọlụ pepe ya sa na nne ife ụmụ nwoke ebe afọ ha bi na-eme na nwaanyị gosi ihe achụpụ gị ya n'ala ụmụaka ahapụgodiri ụmụaka a na-akwụ ya child support na o nwere nke si na dsc na n'afọ o gosiri n'afọ ya ka a ga-ejele wee na-akwụ yanwa bụ nwaanyị child support o wee zụsịala ụmụaka na ya chọrọ ndị be ha wee kwụli ya n'azụ o wee sị ya na ọ bụ nọ ihe di ebu n'obi na ha kwụ ya n'azụ ya wee nata o ọ sị m nne n'ihe gwụlia ike bụ na di na-akpatakwu ego na-ego ana n'afa nyanwa ya wee sị ya na ọ bụrụ na anya tinye Mr. and Mrs. wee go this one now n'ihe ọzọ ọbụla ọ ga-ego na Mr. and Mrs. kafa ga-ejizi na-ego ihe ọbụla ha ga-ego di si na nke ama mme na ya nwa mere ego n'isi na ọnya nwa nụrụ ya na wee sị ego one ka ị mee n'isi m ọ 20,000 ime n'isi m ka iji wee onuzie m forever na nke a ama mme o ọ sị m nne dịtị na-eselu ha okwu di wee jegwa pastọ ebe fa na-eje ụka pastọ wee kpọọ ya wee gwa bia okwu si ya ya bụla a submissive woman ya mee nna anya bibi ya sị ya na ya chọrọ na ya ma ntasị afụ gụsị akwụkwọ bịa ya ego property nye ego n'afa die bọsọ ọ ga-abụzi faselu okwu gbasaa ka a gbalaka wee pụọ bie na nke a ama mme ọ bụrụ na di esi ya pụọ ya pụwa na di na-asị na maka na ya chọrọ ịpụ ịghọta anya kpasuzi enyi iwo ka a pụọ maka na ya nwee properties ebe a ga-eje n'ọlụ na enwebe ego nye ọ chọbulu fasa eziokwu ọchụ ọnya ka a gbala aka jee na street kwugharịba wanyị na ya na-alụbu ọlụ ọ sị m ka a na-ekwu ihe a na di enwere anị na-abụọ na di nwee shop fancha niile wu Mr. onye dị otu Mr. onwe ekwe Mrs. dị n'ime o ọ bụlụ gị ị ga-ege a n'afọ n'afa di gị ife gwụlụ m ike n'ihe niile a na-akọ kịta bụ gịnị ị ga-anụta nwaanyị si na 1+1 = 1 mgbe gị na ya na-abọ biela ịchọ ego property na-ege sọsọ n'afa gị maka na nwaanyị ada akpata ego ọ bụkwa nna nwaanyị akpata ego chọọ ego isi anya goo n'afa ngị nwa maka na ọ gị nwee ọ bụzalụ na o mesịa unu so okwu ime gịnị ịchụpụ nwaanyị nnakọ onye ife niile ọ kpatara na be gị opulọsọ ụmụaka mgbe ụfọdụ ọsọsọ nwoke nwelu sọntị na ọ na-eche maka echi bụ onye ga na-avọchili nwaanyị anya n'ife ọ na-ego oh yes etu afọ isi chee na nwaanyị gobe properties ime enye ajọ ife ọ pụọ maka na o nwee backbone ka nwaanyị si wee na-echekwe na ọ bụrụ na ime ya mee ego ajọ ife ịchụ ọnya ọ bụrụ na ya na-ego ife n'afa gị ya agbakwala aka na abụọ wee pụọ be gị ọ bụrụ na marriage unu kwụ ọfụma all these things a nwere dị ike erase up Mr. and Mrs. is a perfect thing to do when it comes to marriage ọ bụrụ na ị ghalụ Mrs. and Mr. and Mrs. chọba ife ọzọ mmeji wee gonya bụ ife ama m na o nwere ife dị na nwa akpa ike bili ọnụ and I won't do it mba nwunye gị abụrụ your property nwunye gị bụ your partner mana unu ejila ife nkwụ wee judge ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ